ị bụ nwoke ka ị bụ nwaanyị? Ajụjụ a dị oke mkpa dịrị nwoke dịrị nwaanyị. Ịza nke gị, mụnwa aza nke m, ọ ga-amagbu onwe onye ọbụla za nke ya. Ị bụrụ nwoke, ime ka nwoke. Ọ bụrụ na ị makwanụ ka ụmụ nwoke si eme, ị jụọ ajụjụ. Ị bụrụkwanụ nwaanyị, mee ka nwaanyị. Ị makwanụ ka ụmụ nwaanyị si eme, ị jụọ ajụjụ. Anyị bụkwanụ ndị Igbo, obodo niile nwe ka ha si eme. Ụmụ nwoke na-eme ka ụmụ nwoke, ụmụ nwaanyị na-eme ka ụmụ nwaanyị. Ọ ihe ifu ọcha ịcha ha, ifu oji iji ya. Ị gaghị abụ ọnụ ụsụ ọnọghọ n'elu ọnọghọ n'ala. Ọkwa arụ. Ọ na-emebi ihe iji bụrụ mmadụ. The hormone system gị ya dị confused. Amaghị m ka esi asụ nke a n'Igbo. Amaghị m ihe bụ hormones n'Igbo. Ya mere, biko zaa ajụjụ a. Ọ bụkwa na ị bụ nna ma ọ bụ nne na-azụlite ụmụaka, mekwanụ nke nwoke ka ọ bụrụ nwoke. Maka nnu tụfu ụtọ ya, onwezi ife eji ya eme. Ụwa anyị nọ n'ime kịta gbagwojuru anya. Ọtụtụ ihe na-eme, amaghịzi onye bụ onye. Ngwere niile makpu amakpu, amaghịzi nke afọ na-arụ. Ka ọ ya bụ ịchọọ ịnụ nwaanyị, ịhụ na ewu nwoke chọọ ịnụ nwaanyị, ịnụọ nwaanyị. Ntakwanụ nwaanyị ọ bụrụ nwaanyị ka ịnụ. Ịbụrụkwanụ nwaanyị chọrọ ịnụ nwoke, ịnụọ nwoke. Ntakwanụ nwoke ọ bụrụ nwoke dị mkpa, gbara ajị n'obi. Ozi mfu nwoke ọ na-eme sumesuma, ọ na-eme ka ụmụ nwaanyị, ọ na-eme ụzọ na-abụ. Akwa arụ. Amasịkwa m ihe a ya akpọ nke a. N'ọgwụkwa ka ọ ha n'ọnụ, ka m kwụsị ebe a.